Ndị Mgbakwu dị n'okpuru ọchịchị obodo Ọka North na Anambra State achụkabago nhọpụta ebe ha nọ wee họpụta ndị ndu obodo a bụkwazị ndị nke ga-anọ wee na-agbazi etu ihe si aga na ya bụ obodo n'afọ anọ na-abịa n'ọdịnihu. Ya bụ nhọpụta bụ nke were ọnọdụ n'ama egwuregwu nke ụlọ akwụkwọ Mgbakwu Central School. Gere akụkọ etu ya bụ nhọpụta si wee gaa. Ya bụ nhọpụta nke mere site na amụma option A4 mere ka ọ bụrụ Maazị Chukwu Basil Nwokeoma onye nke si Otolonaga Village bụzi onye nwere mmeri dịka o nwetara nnukwu votu n'ebe ahụ. Na mbụ dịka a na-agwa ndị ahụ okwu, Maazị Ibe Abụchi Obele onye nọchitere anya kọmishọna ahụ maka ọchịchị ime obodo Maazị Tony Collins Nwabunwanne kọwara na ọ dị mkpa ka e nwee udo ma chịkọba nhọpụta n'ụzọ kwụ ọtọ. Ka ọ na-ekwu okwu n'okwu mmechi ya, onye bụbu President General Chief Edwin Udefune nwere nkwenye ya n'ịkwado ọchịchị nke na-abịa abịa. Onye asị na onye a agbọọlị oyibo ma onye emelie nka lotekwa na ihe ọ bụla imetelụ ọgwa gụnwa ga-ebie egwu na bụ iji nke a na-eme abụrụ nke emeche ka akpọ polis ma ọ ga-agba akwara kọt ma ọ ga-emere nke ọkwa na eziokwu so nke a na-eme ebe emeche nye onye ọbụla nọ nwayọ. Ka o sila dị, nwekwara ndị kwere okwu gbasara ya bụ nhọpụta emere ndị kwadoro ya gụnyere ndị bụbu President General nke ya bụ obodo nke gụnyere Chief Ebel Anaso, Chief Nweze Okafọ nakwa Chief Ugochukwu Uya Mmadụ, ndị kwuru n'olugo obodo Otolonaga iwepụta ndị ga-achị ya bụ nnukwu obodo. Ndị suppose bụ ndị Otulu na Onaga abịa na Otulu na Onaga anwa enwekwana ụmụnne ọzọ nọ de which is adu suppose nye mana nke awụ bụ pastor ọ sị na ya ama nje which is from uru Otulu anwa yotago now then onye Onaga pụta onye Otulu pụta mana ndị na-agbakọta blue village so that is it ọba nwa ya eje. Ya bụ nhọpụta bụ nke ndị ọrụ gọọmenti nyochara nke ọma bụ nke onye Transition Committee Chairman nke Ọka South bụ Maazị Tangod Anagọ nọkwa n'ime ya.